See what God has done. Look around, see the beauty of His work. Ebube, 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 yeah. Holy One, you made the sun to rule the day. Faithful God, you made the moon to rule the night. Ebube, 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 yeah. Ebube, ebube, you're bigger than what people say. Ebube, ebube, good God Almighty. Ebube, you're bigger than what people say. Great and mighty God. Ebube, yeah, you're bigger than what people say. Alpha and Omega. Ebube, oh, you're bigger than what people say. Ebube, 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 ebube. Smile on me, open the memory. Butterflies in my belly, open a summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, like a little baby. You watch over me, you know they carry me, they play.
Amen. Oh yeah, baraki wanya oma. Hapo na tata ya di n'egwu. Chekwu n'ebe ọ ga-abụ na achụ unu, enwetekwa n'unu. Anyị enweta anyị na number 1 ejiko ye close GRA Onitsha. Okay. Anyị ekele gị. Ka anyị matụkwa n'afa gị. Unity Club. Okay, Unity Club. Okay. Oh yeah, baraki wanya oma. Daro. Chekwu onye gị na ya nọkwa n'akụkụ, onye otu gị. Onye n'ime ndị otu anyị. Anyị ekele gị nwanyị ọma. Nna m ka eke ime. Ọ dị ka ama m ihe a na-eme n'ụbọchị nke taa na-amasị gị. Ọ karịrị aka. Ime inere ya. Asị m chi ahụ meelu fa ga-emelụ m n'aha Jizọs. Amen. Obi bụ m sọ anwụle. Na-asị ya bụ nwatakịrị ebe ọ bụla ọ nọ ka Chineke gọzie elu ya. Amị o. Gọzisie nye ihe mmetụ aka ya niile. Etu o si emere ndị obodo ya na Chineke ga-emelụ m n'aha. Amen. And etu o mekwara ka o meelụ m n'aha Jizọs. Amị o. Ọ ya bara gị nwanyị ọma. Isi ike o. Daalụ. Ya. Friends and family,
classmates. I'm not just and if I'm a I think Chineke not the blue. Yeah. If I'm going to have a couple of I can hear you at the end of the day. Chineke is not that Bolani. I got them to come. Enjoy your life, oh. One day maybe I want,
Ekene m unu. Ọ ya bara unu nke ọma. Biko ka emetụ n'afọ gị. Afọ m bụ Emmanuel Okoye. Biko ka ndị unu bụ n'obodo a. Anyị bụ security, neighborhood watch of local government. Abi? Ọ na-abara anya. Ke ka isi fụkwanụ ka ihe esi eme ebe a? Thank God n'ihe na-aga ọfụma nsogbu adịghị mmadụ enweghị problem. Maka ndị security na ihe no problem. Adajụ anyị. Ọ ya bara gị. Etu aka anyị si abata n'ezinụlọ late Chief Christian Okonkwo. Anyị bịara ime emume mkpughe ụlọ ọhụrụ. Anyị bịara ime emume mkpughe ụlọ ọhụrụ ilepụ anya anyị ga-ahụ ọmarịcha ụlọ a. Ọ bụ mkpụrụ ụbọchị 11 nke ọnwa Ọktoba ahụ abụọ
2020. Owebu Nata. Kandezi Muna Neme, Emume Mwe, Onohura in Afo. Onyani Nobia Bonkwem, Kantineki, Malpo, Let's Chief, Christian Okonkwo Egbo, Ochiliozuo. Owebu Nata ka ụmụaka ya kpọrọ ha na-eze okwu. Ha na-akpọ ndị agba okwu niile ndị mmanụ abụọ ndị ikwu na ibe ndị enyi. Ka ha ga-soro ha gbaa aṅụrị maka ihe ọma Chukwu mere ezinụlọ a. Ọ ya bụ isi ọgbakọ anyị n'ụbọchị tata. Ochiliozuo nke ka nọ ndụ. Aga m etu ya chief maka na ihe onye mere ka eji eti ya echichi n'obodo. Ana m ekwu maka Chief Josephat Chukwudi Okonkwo Ochiliozuo ya na ụmụnne ya Alize Okonkwo International nakwa Amobi Okonkwo. Ọ hapụrụ anyị okwu n'ụbọchị tata si anyị bịa soro ha nwa aṅụrị na Chukwu emegola ezinụlọ ha ife ọma. Ndị be anyị owe bụ n'otu a ka anyị si abata na ya bụ mmemme Ifabara housewarming banquet. Housewarming banquet. If I deploy a housewarming banquet because after buffet. Ever will have buffet. If I will have a banquet, you go live in a zero. Therefore, I now show you when I look at Roma and the man over Tata. No, no, they can't Unabata. Danuna ezinụlọ Let's Chief Christian Okonkwo Egbo, Ochiliozuo and Anibike Egbo. All right, ladies and gentlemen, we are introducing you to this housewarming party. Today, the 11th day of October 2020, right in Let's Chief Christian Okonkwo Egbo's compound here in Ndugu, Umoye. It is a superb occasion that we are holding today. It is a banquet because I can see buffets and a lot of very, very important personnel are coming to join this family in this celebration. I want to congratulate this family today and wish them many more prosperous and successful lifetime. Thank you. With us still, I thank you. All right, ladies and gentlemen, here are the celebration of life. Celebration of life, opening house, opening place, a living place, population place, a good place to be. I am not today. Here I can today. Only watch you. Organize it then. Organize. Don't get up for the tata. I'm not together. All right. Ladies and gentlemen, if you see what is happening here today, here is a blessed day. I thank God once again. It's a Sunday. I'm not together. Let's pray. Special Sunday. Let's pray again. Opening house. Here on Umoye. Yes. Ochiliozuo Kizisi. I will Kizisi. Now, I'm going to keep on the allowed. Ochiliozuo. Okay. After them, I'm going to give me yes, also. I know together. The man is true. I get them with their small. I make them. I want to check out this video. We never get to Christian. All we have to be here, get it so easy so that everybody comes here. We know that you are together to do whatever we want to do here today. I'm going to do it. And you are together here
That's so. Ochiliozuo one. 500 people. Organize. But the one I find no to no lago. Happen. That's what I did now. Yes. Yes. Awesome. Opening house, I can't even start. Also, Ochiliozuo kids. Organize. See them. There's an fire. Ochiliozuo, now the down. I'm not to send me. I'm not to send me. Tell me. And I can't. I don't want to get it now. What? What I can't now. What I can't now. Yes, I can. Ochiliozuo, yes. Also. The end of today, the opening house. Organize it. Wherever you are coming, this is very comfortable. We are together. So enjoy yourself. So let this happening. All the end of today. Organize it. There's an fire. Ochiliozuo one. Easy. All the people. Come and get here. Oh, you don't know that. Here. All allowed. Yes. Oh, you're congratulating. The man is good. And also the man is good. I can learn what's wrong like that. And then we get that. It's available. Okay, close it. Oh, my God. This one mother, I live in our 500 people. It's still together. I'm still not taking it out. But I used to do much. Yes. Ochiliozuo is no more here. I do Babon. Ochiliozuo Babon. So to show me the video. Huh? Okay, Cabo, yes, that was best. Yes, thank you. God bless you. Let's go. I'll be your present. Awesome. Hey. What's that called? It's over the moon. I didn't mean it. Okay. Because of the man, South Africa there, all over the country, none of because of the data. It's too much. Also, I get you one. There's no matter. What's the matter? This is what that is a little bit. Yes. I'm a nigga like it. Yes. When I see them, yes. I search you. Because see, all the way from monitor, I search you wherever you're sitting. The
ekele gị nwaanyị ọma. Ana m ekele kwa nwoke ọma. Ọ ya bara gị nke ọma. Biko ka ọha na-ege so na-ege ntị masị n'afa gị. Okay, afa m bụ Oriakụ Onyinyechi Eze. Afọ m n'iru na-abụghị samụ nnọọ. Biko ka ọ sị na ọha na-eze ihe iru ga-atọrọ gị samụ n'ụbọchị nke taa. Ihe obi ji wee dị m aṅụrị tata bụ ọtụtụ ihe. Mana nke kachasị nke bụ na anyị dị ndụ na ndị dị ndụ taa. Mụ na ezinụlọ wee bụrụ ndị mmadụ na-abịa bịa solu na-enwe ọṅụ. Ọ bụrụ ihe gbata ọ bụrụ ihe akwa. So ọ bụ ihe idinye Chineke ekele n'ụbọchị nke taa na o nwere ihe dị iche n'ezinụlọ m dịka onye ọbụla na-arịọ Chukwu. So ọ ya mere obi ji wee dị m mma. Ka ọtụtụ naanị ihe a na-emekwa n'ezinụlọ gị n'ụbọchị nke taa. Ọ dị mma. Ihe a na-eme bụ na anyị doziyara ụlọ anyị nke ndị oyibo na-akpọ renovation. Tinyecha ya ụmụ ihe adịburu ya before. So ọnya bụ anyị wesị ka ndị mmadụ soro anyị kelee Chineke maka na asị na onye nwe ya nye ụmụnne ya. Onye kpatara ego sọsọ ya nwa abụrụ ezigbo mmadụ. Ịghọta anyị wesị ka ndị mmadụ wee soro anyị wee nwee aṅụrị kelee Chineke n'ezigbo ihe nke o mere anyị wee na-ekwubi ihe ọma n'ụlọ anyị ya lukwe ndị agbata obi anyị. Anyị ekele gị nwaanyị ọma. Ọ ya bara gị nke ọma. Biko ka ekwere ekpere na-eme ndị niile bịara n'ebe akwa na ịbịa soro gị ṅụrịa ọṅụ. Ekpere na-ekpelu nwoke ọbụla ma nwaanyị ọbụla bịara ebe a n'ụbọchị nke taa dị ezigbo obi ya wee bịa maka na anyị ma na-enwe ndị enemies of progress mana onye ọbụla dị ezigbo obi ya wee bịa ịbịa sonye mụ na ezinụlọ m n'ụbọchị taa ịnwe aṅụrị. A sị m nnukwu onye anwa ji bịa ka ọ ya eji wee na wee sịkwa na Chineke onye cheta mụ na ezinụlọ m taa ga-echeta onye anwa na ọnụ kwuru njọ na ndụ gị bụ nwoke gị bụ nwaanyị bịanụ n'ezinụlọ taa ga-ekwu mma n'ebe ị nọ n'aha Jizọs. Amen. Ọ ya bara gị nwaanyị ọma. Ọ ya dịrị gị na mma. Afọ m na ị na-ama mma pụrụ iche site na ntutu gị wee ruo n'ụgwọ ọkpa gị. Nwaanyị ọma, ọ ya bara gị nke ọma. Biko gwana anyị afọ otutu anyị etukwene gị. Ya na-akpọ m bụ white. Ọ ya bara gị nke ọma. Isi ike ọ ya dịrị gị mma. Every day, yes. Oh my God. Every day,
Everybody say, everybody say, so far so good, though. I thank God for giving me life today. So far so good, though. I thank God. Everybody say, But I don't know how I was to go out. I was to go out. Now, although they are now, in the way, it will to be late. I will come down here and lay a pool. All that streets. My youth now. Now, ladies and gentlemen, Vigo, you could talk about Mete Young and now I'm going to have to make it put on my second. Omete, my second person. I can tell. Yes, I some guard again. Vigo, I just some guard. Why am I a carpenter? Yes. Why am I a carpenter? Okay, on some guard now. Why? What you are not too Zagba? Why you boom what you can a mortuary? Is it? Madonna? Oh, all right. Okay, Madonna, I wouldn't know why they work again a mortuary, but I'm back again Monday win. I'm working a wine. Mama, you want 1,000. I am the year of 2,000. Calibu. Nana Mandowe, Undala. But can't do Wajija now. Can't do what they get some Wajija. It's Ajija. It's Ajija mother for nothing. You are make jokes. Yeah, the mere you couldn't put no mother to plan. Yes. All right, I can't tell one. They'll go. Get into mother. 1 minute. Because I'm American and the mother. On your man, I call Jesus, I cannot rise. Calling Jesus, I cannot lazy. I know connection, I can overstar. Macana, home, Kayoko, and they home, kind of maybe come. I went a Canadian owner. No, look at work Dobby. Not gossip Papa, not gossip Mamma, not gossip Granddor Hogo. Hey, you put the old draft over nature, it's all you. Chuko, the would have offer also give me you two organ abata. I am a boy, I am a boy, I am a boy in any head. Because God Jesus, I cannot raise. Now I can cause so an American and they didn't have no ever when I look all. In our own a bit on ever name you Kobe. On one I mean Kobe without but my new security. No was ever and the security of one American was no young dear Choco. And then I am Monday. You got to go. Son American was him. DJ God is star. In going to you grandchildren behind you, Madame Boku. And one of my one. Son American DJ God is star. Oh, yeah, Boku. Oh, you go that. If I can make for any the well organized. So DJ got to rig him out. Sugar Gossiki. Now I can call so an American. Now I can call so an American MC. No was ever. Zico system. Okulo Hakembo. Nabogudu. Zico Gabalagi. Azik. Because man is in if one gets a book or a handa. If you get a book or a handa, if one of go now, or boy and mother kitchen now. Send you a quote, open you, never like a man. And Chuko, no one in the video we will put to us. He had a little. My end, I chuck or a book or one, come out and channel corner. He in the way we do. Manamenadaya, he and then in a beginning. When I put a man down or no man first, and your mother can't eat it. Oh, you open the batas any messenger bag, I will Ochu for the water. Ochu for them alone. So, batas and Nime can be do the same in Hambia. So, when you were
Upon the way put this guy, even I never manga Facebook. You defend the pronoun. I want to put you I never know on Facebook. I was also not ever in Africa. Yeah, by your Facebook. Because people microphone and up and I can check all the answer. As you go, you could joke and I'm going to introduce. I can put you now, I will take over. Because I'm making a person do more yet. Do more in and ever, and there's also Dodger, and there's Dodger, they go for and there's Dodger, do more. I don't know. Who don't know about I don't want to know. Oh, but we go 1 year choice. I don't want to choice. Monday, go almost like 20,000, almost like 10,000. Can I go? So, the vice chairman, and American on Dutch Cobodo. Without in Diamond, I'll roll off. I know so no darling. Because only Chukode. Kazik was a microphone before Chukode was microphone. DJ Akanchawa Ahona Ulego Abanaro Maluzo Apuana T Junction Abuchelia Akanchawa Kenegamoi Kenekwe yo Aina no Bochitata Oquisco Digital Production Onyo ya gani igwe maka na ifi na-esete Sunday Zoom mi de setenda Zoom me enwe camera ebute gị from Israel camera na afụ ụzọ ime mmụọ ofu ajọ mmadụ ọdọji ya ofu ezi mmadụ oselu ya mana ọ bụrụkwa ma ndị na-ezu oshi stew ma ndị na-ezu oshi anụ ebe a na-eme mmemme ịnwa ya nwa capture gị kenekwe DJ G-Star DJ G-Star exclusively. Okay, the number 1 DJ. One and you Kuromaro. Alright, we're still on it. Kenekwe, my colleague in the talk show business, MC Bobby. MC Bobby just left the stage. I'm making a MC Bobby. He's a wonderful MC. Alright, today, the 11th day of October 2020, Ebemunagino Tata Bonkwem, Bunezino, late Chief Christian Okonkwo Egbo. Oh my goodness. A man whose eulogy is still speaking. I'm talking about a humble man in his own time. A man that joined his ancestors, and today, the efforts he made on this planet Earth is shouting. His effort is shouting. I mean, what a successful effort he made. Late Chief Christian Okonkwo Egbo. Biko koponu chukwu kelu nwoke aka. See, talking about the family we are into today. Late Chief Christian Okonkwo Egbo. I'm going to mention the male children. I'm talking about Chief Josephat Okonkwo, Chief Josephat Chukwudi Okonkwo, Ochiliozuo Nkabua, Oyirinne Akanne Kumagia, Kenekwa Wania Arize Okonkwo International, though he is not here, Manudia there in South Africa. South Africa, I know many of you will be surprised. What language is this? If in the South African about South Africa, we South Africa. Okay, if in the one we South Africa. So we are greeting this great man, Arize Okonkwo International, wherever he is. All the famous. I Kenekwa Amobi Okonkwo, mobile man. And what are we here for? Do you know why you are here today in my family Junoleba? In my family Junoleba, I'm the Amamunko Mba. I'm the Lenimozu Mba. If I that before, just take a look at this beautiful house. Can you see this house? We are warming this house today. We are warming it. About me opening house. About me opening of a new house.
Okay, because the doors were not locked. The doors they opened before now. So we are not opening it now, we are warming it today. So congratulations to this family. Thank you. Biko, I got my any high Galozubo, Makano Gade Chemado. I get better Kai Manite Abum Meme. I get better Kai Manite Abum Meme. Thank you very much, the MC Zico International. Before we go ahead, we are welcoming everybody here to the opening of the building of our brother Chukwudi Okonkwo. I na gwando obune nonso bonde bialu mahemma. Oya obune balute nso na ye bi chogwi bido. Oya obune bia nso na ya chogwi bido. Biko DJ wotu egwu small. I na agwa onye ọbụla bialute nso ka amal na ya ebido ụgwọ. Mana tupu anyị aga n'iru, anyị na-ekene ndị niile bịalụ weftere oge ha wee bịa. Tupu anyị ekpe ekpere, anyị na-ekene onye ọbụla bịala ebe a maka na ọ dịghị izi. Akwụkwọ nsọ siri ihu ebe nwanne ụlọ aṅụ ya ọṅụ gụsoro eme gịnị. Ewekwana ebe ọ na-elu uju gụsoro elu uju. Ọtụtụ ahọ ndị gara aga anyị so ha lu uju ebe a. Mana taata anyị na-enwe aṅụrị maka na ihe ọma na-emezi ebe a. So anyị na-ekene Chineke na nke ahụ. Na-asị ka ekene dịrị ya n'aha Jizọs. Anyị na-ekenekwana ndị nche ndị hụ na ihe na-aga nke ọma na enweghị mkpọtụ ebe a. Anyị na-ekene onye ọbụla na ọ dịghị izi. Anyị na-ekene Chineke nke eluigwe bụ onye wetara ego eji wee dozi ụlọ alụọ ya ka o ji wee kwesị ịdị. O wee dị ka o si kwesị ịdị taa. Anyị na-ekene ya na-asị ekene dịrị ya n'aha Jizọs. Omemma nara ekene dị mma. Onye ọbụla kwụrụ ọtọ n'ụkwụ ya. Ọ bụrụ na ịbụ nwaanyị tinye ihe n'isi. Omemma biko nara ekene. Omemma nara ekene dị mma. Omemma nara ekene. Omemma nara ekene dị mma. Omemma biko nara ekene. Omemma nara ekene dị mma. Omemma nara ekene. Omemma nara ekene dị mma. Omemma biko nara ekene. Ihe nna mere m dị mma. Ihe nna mere m dị mma. Ihe nna mere m dị mma. Ọnụ ọma apụghị ịkọ ya. Ihe nna mere m dị mma. Ihe eze mere m dị mma. Ihe nna mere m dị mma. Ọnụ ọma apụghị ịkọ ya. Ọnwa nwụrụ n'obe na-egosi ịhụnanya. Ihe nna mere m dị mma. Ọnụ ọma apụghị ịkọ ya. Ihe nna mere m dị ukwuu. Ihe nna mere m dị ukwuu. Ihe nna mere m dị ukwuu. Ọnụ ọma apụghị ịkọ ya. Ọ bụ n'aha Jizọs. Onye ọbụla ga-emepe ọnụ kelee Chineke onye mere ka ụbọchị taa wee dị. Anyị wee dị ndụ n'ala ndị dị ndụ wee bịa ebe a iso nwanne anyị nwoke Chukwudi Okonkwo na ụmụnne ya wee kene Chineke. Anyị ga-ekene Chineke emere nke a, mepe ọnụ kene ya n'aha Jizọs. Onye ime n'igwe anyị na-ekene gị, anyị na-asọpụrụ gị. Anyị na-aja gị mma obi n'igwe nke atọ, dike na agha, dike na dimkpa. Anyị na-asọpụrụ gị eze mgbe ebighị ebi. Onye mee ka ụbọchị taa wee dị. Jehova, anyị na-asị gị nara ekene. Anyị na-asị gị nara mbuli elu. Anyị na-asị gị nara otuto. Anyị na-asị gị ezi ebube ka ebuli aha nsọ gị elu n'ihe ọma ị na-eme n'ezinụlọ ugbu a. Anyị na-asị gị nara ekene Jehova n'aha Jizọs. Ọ bụ n'aha Jizọs. Anyị ga-asị Chineke ya bịa were ọnọdụ bụrụ onye isi oche, bụrụ onye ga-ahazi ihe niile ka ọ ga-esi wee dị, ka mgbe a ga-emesi ihe niile ka ọṅụ wee jupụta onye ọbụla bịara ebe a, ka ngozi wee bụrụ nke anyị ma mbunelu bụrụ nke Jehova n'aha Jizọs.
onye ime n'igwe anyị na-ekele gị Jehova ekpele gị onye nwe anyị na-asị gị Chineke bere ihe niile anyị ga-eme n'ụbọchị taa Chineke anyị na-ayọ gị bịa nwere ọnọdụ Chineke udo Chineke amara Chineke kwesịrị ntụkwasị obi anyị na-asị gị bịa nwere nchesa ọnọdụ n'ihe niile anyị ga-eme n'ụbọchị taa Jehova bịa nwere ọnọdụ ma ihe oriri ma ihe ọṅụṅụ ma ihe ọbụla a ga-eme ka onye ọbụla bịala ebe a were ụkwụ o ji wee bịa wee na n'udo n'aha Jizọs ọ bụ n'aha Jizọs anyị ga-ekpe ekpere akwụkwọ nsọ ihe ọbụla anyị kele abụrụ ụwa anaghị ekele n'igwe ihe ọbụla ga-eweta ọgbachi ihe ọbụla ga-eweta ihe mmerụ ihe ọbụla ga-eweta emetaghachị nwaanyị eji mee ihe dị otu a anyị ga-eke mmụọ dị otu aha bụ n'aha Jizọs ekpere gị onye nwe anyị na-eke ka a na-abụ ike ọchịrị niile mmụọ ọbụla ga-abịa mmadụ ọbụla ga-abịa iweta ọgbaghara ebe a Jehova anyị na-eke mmụọ niile dị otu aha agbụ na-asị na ọma ndị ile n'ụbọchị taa na ọma ndịkwa ile gaa n'ihu Jehova anyị na-eke ka anyị na-abụrụ ihe niile dị otu aha bụ n'aha Jizọs Jehova anyị so nwanne anyị nwoke Chukwudi Okonkwo na ụmụnne ya wee na-aṅụrị ọṅụ n'ihi na ime n'ezinụlọ a ụbọchị taa wee na-asị gị narị ekele n'aha Jizọs Jehova anyị na-ekele gị Chineke na ọtụtụ ndị mmadụ bịala na ndị si ebe dị iche iche wee na-abịa ma ndị ka nọ n'ụzọ anyị na-asị dịka ha na-abịa ka ha bịa n'udo na ọṅụ na-enweghị nsogbu ọbụla n'aha Jizọs ezigbo mmadụ Chief Josephat Chukwudi Okonkwo abiko bịa gwa ndị kpọrọ oke okwu ka anyị mara ife anyị ji bịa Praise the Lord. Abo ukwen. Yeah. Umo ukwen. Yeah. Umo chukwu kwezon. Yeah. Ndi wishim ndi ya ndi wishim. Ishim ndo kwanan. Dejen. Mkele loyo opuna. Especially umonna mndo galo kabado elmu. Odu izi bomado. Oya hanzawa. So dejen. Kene kwe umo ya nanda bogu ni ndana aba. Ndị ihe mụrụ ya Chicago mbụ mụ na onwe mbụ onye ihe na ọ na nne ya bụ mbụ ọ mbụ eko intanet so n'ofu n'ihe abaghị lejen na-ekele onye ọbụla n'ebe a sị ka Chukwu gọzie anyị n'aha Jizọs ya anyị na-eme taa otu ụkwa dị n'ụka mgbede adakpapụla na megin maka ya anyị nọ bụ uju mmiri Why no good me aja ha mambo ja emehewo mana yo chokoro mo chota na baka na egbu nwi ba je mesu na udena na babia o has na charge ya udena mari be me na so gosi na aka Chukwu ni ba na eme so iwe isi se bụ nje anyị kpọ ndị mmadụ taa unu bịa nọ ya anyị sịla anyị kene Chineke maka ọ bụ n'ike mmadụ ka ọ bụ n'ike mmadụ na ya mmadụ ebe a taa ọ bụ n'ike mmadụ na ya mmadụ ndụ taa maka na ọnwụ mere anyị iwe anyị chee na aka ya ugwu ma Chineke onye na-ahụ n'iwe na-ahụ na nzọ ịka ịlụ mmadụ wee si na ezinụlọ anyị ga-adị n'ọma nchi ka m chọrọ biko ọ bụ na o bido maka ịkọ Chineke aka family by this time 7 years ago. 6 years ago, I don't know me. Eba to give up a loss. My Chineke go into the mobile. Only she never need to buy it. With me, mobile in. What can I do? Upon I the gamma. Upon I were the liver. Upon I my galma, no kitchen. So I worship I can Chineke. No one ever 7 years ago, even 2 years ago, a year ago, ever had to now. So I worship I own. But I'm bored in John Unubial, so I ya. So I from board of one man, no question ever, so I video the Chineke. So you may Google not only Jibia. Don't man, but I'm going to die. I come. My young dad gone away every day, bro. I should want to wear the madam, wear the man back. But that's what I don't mind how we want. You have no better than you go, Benno. In case you may have a make it happen on me. Maybe how far I can go by away go for the course. They will each of them, my teacher. They will my dear, but I get you. Oh, my young girl, madam, but again.
I will come out of a message one back. So because if I have an hour, item 7. I use the election, you are man. Or church on the gether for the boss. I want to That is it. One of the four men here can. Every continent can see Cabanuni, and in a Camana Cabano Maya, and in a Chiam Military, you want on the Madonili, you know, the Madonna Hatawa, one of Maya, Macam Casino, during the coronavirus pandemic. During the coronavirus pandemic, there's been up to 300 people. This family are going to the prison yard. They came to prison, he said, came to prison, he said, how many families to go and go to over this family? Go on, you. I am going to go. We are the family. Blessing follow. We are here to celebrate with you family today. We welcome you. The number one DJ. We are celebrating success today. I am wishing you very, very, very more successful years ahead. Special conference on this housewarming occasion. Let's go!
Congratulations to this family on their housewarming party today, the 11th day, October 2020. Special appreciation to all the guests here today. Everyone que lo realizan es uno matata. October 2020. Owebuna ogene aziman sekafabia kamaso kupeuna nobo tata. Aina zi ogene aziman deme ndogena agabo fana wai aina naba tulu eka ulo galiso yerezebona na mle ikusi ora nobo tata. Okay, ladies and gentlemen, we are still on the housewarming occasion here in the family of late Chief Christian Ochiliozuo Egbo of blessed memory. Today, the 11th day, October 2020. You can see this cultural group, Ogene Ajiman, displaying on the stage in happiness to the family and what God has done for them. Thank you, ladies and gentlemen. Thank you, viewers, for being with us. Ogene Ajiman, I saw you mega banero. Ana American terror, Nabo with the Mano, Obino Senator. Each about them, Macho, Obino Teller, Obino, Butalo, I went without one for Oton Alex, Obi, Yawaya, so because no get a destiny, no get a destiny, no mother drinking, and I'm not too much. I can do a merge, I can do a merge, I can do a merge, the Homa can do. So we gonna come in and put your Matu. I know where you I don't want to ask about it. People, MC Bobby, I have a little for it. You could go from Maga Ekalorek.
And yes, I'll go along and wait at you and away your trial. I got never know for you. My guy was the cool. You was another, you was another fire. Yes, I will never lose like a ballet. Is it a way of the Yes, yes, open the house, open the place to live, open the place to live, a good life to live, prosperity, to live in the prosperity in your life, a place to live in a successful life. Or a guy remember today. It's like a kind of back together, and then you can no. Are they easy? And these are the girls. Yes! Hey! What are you going to do? Say the best. You know? A yellow is a yabo. And I know. When you look at keep it out. And you go to go to pay out. No, I'm going to go in the one certain time. I'm a payer. A prison, I'm about the year, the corner. Yeah, no, yes, a corner. Only you can think of what's going to for another person. I am not people, real lady. I am not for a cow. You don't give me a silly. You don't know that loud. Only not at 10 o'clock. Only not at 11 o'clock. You understand? Once they come, then we eat. Don't eat and put inside your pocket. It's all saying nylon. Nylon, I took a better level. I want to put a kind of yes. Did you already end up together? Yes. Also. Yes. Open the house. Yes. I love God. That's so. I love the brother who said, thank you for the music. Can you open the house and go to the yes. I went there with my best friend. How's that together? We began friendship. Hey. Two girls and they like Takasu. Oh my God. So many pretty girls they inside. I just the one that's every step at the end. Everything you have, everything good. I can't many guys when they come from away. They take boys and they like to throw it. Mama see go good. We just and we run. We was and we done. Crazy guys like me this. I love that but they do good. Hey, that's so. Also, yes. Are they easy? Yeah, they're not easy. Are these are the key home now? All of the kind of today, everybody don't know. You say, Baba, I bet you get that 80 I be there small. I be there 80 small. Then we will prepare because now. See, I can go to a family. You can never have the data. What is the new master? Hey! Also, okay, I sent you. Yes. Overtaking is allowed. That's so. Am I have a little police? Am I have a little police? Not allowed. Yes. Am I have a little police? Okay, I'm not staying here, bro. I can make do ya. Until I got 8. 8's too small. 9. Each of allowed. You know you're keeping here. You tell me here.
ọ dị mma n'ebe anyị. Ọ dị n'ọnwa, dị n'ọnwa. Ọ dị n'ọnwa. Thank you, Lord. Ọ dị n'ọnwa, dị n'ọnwa. Biko ana m agwa ndị be anyị na ebe nwa na-awọ nwa ya mgbara. Ihe na-ekwu ozi ọma na afọ na mmiri. N'aka nke ọzọ afọ na ndị mmekọ ọkụ niile ndị na-achọ ego ha na ndị niile. Ibe ọkụ anya ndị baba na-esi n'ọkụ bọọlụ ọkụ ọzọ ị ga-afụ nnukwu ozi maka ihe a na-emekwa. Nnukwu ozi n'azụ ụlọ dịkwa n'ihu ụlọ. Echi na-ebidokwu ozi. Ihe anyị na-ekwu bụ ihe eji eme. Biko onye ọbụla n'ebe a mewere mkpọbi ebe ọbụla ị nọ chukwu na-ekwuru nsị gị ebe ọbụla ị na-eri nri nwa aṅụrị. Okwu na ngwa gị n'ebe ọbụla ị nọ polelu ana m egwugharị eze ọcha. Atụrụ wetara n'okpuru nche akara Igbo nke mbụ n'ama obodo anyị na-ekwunyere gị Kristo ozi. Anyị nụtụ ụbọchị ebe a anyị nọ n'ịkpa na ọnụgọ. Chukwu dị injinia ọ nọdụ ebe a. Onye nsọ ọ maka ụmụ agbọghọ na na-ekwu ya ndị injinia. Niile na-afọ ka nke bụ eziokwu nke ndị mmadụ na-ahụ. Ha nọ injinia ịmata ihe na-ahụ. Lazito Lazarus Ọkọnkwo nwanne gị nwee ihe na-ahụ. Obodo okwu n'elu ịbata ọ ga-abalị. Ịma na ndị sekuriti ha anaghị enwe ahụ. Biko anyị na-eme aga m ewere igwe ji ekwu okwu wee nyefee ọgwụ aka m Prince Zikoman onye m na-anaba na-achịkwa ụlọ onye m ga-anọ wee na-achịkwa ụlọ a ga-eme otofola biko ndị agwamụgwụ ụnụ onye na-enyefe anya ebe mmiri ebe mmanya nọ Ochiliozuo anyị nwere ike ọgbasịrị echukwu ma Krismas ya ma n'ibi ya ọrụ dị na ebe Ochiliozuo ka anyị kwuru onye chukwu ma Krismas na-ama n'ibi ya anyị ga-ekwu ebe a nọ coronavirus pandemic anyị ga-ekwu ezi ka a ziga ndị nọ na prison anyị ga-ekwu ezi ka eziga ndị nọ n'ụlọ egwu ezigbo mgbe dị mma nwere Ochiliozuo Ochiliozuo anyị sị na ị ga-enweta ike n'eluike maka na ezigbo mmadụ adịrọ mmadụ fechaa obodo mmanwụ ahụ tebe ebere ka mụọ ezigbo mmadụ anyị sọ dị ka Ochiliozuo ahụ ga-agbara anyị Ochiliozuo anyị bụ onye mmemme ịbụrụ ọmụ na Ochiliozuo bụ ezigbo onye mmemme maka na ọkwa n'ime ike na-eme ka ekwe ka ọ onye kele otu ga-abụ ya mere anyị ji jiri ọrụ Ochiliozuo aka ka na-ele na-ahụ na ahụ bụ maka na ọ bụrụ ajọ mmadụ na ya gara nọ na be ya n'ụbọchị taa onye si ya jide ka o jiri eme ife dị mana onye si ya tọrọ ka o jiri ife ọjọọ ka ọ na-eme Ochiliozuo anyị si ọnwụ ga-egbughi ya gbuo onye nwụrụ anwụ Ochiliozuo ife ọjọọ ya na-ezute gị ezigbo mmadụ ọ ga-agaziri gị ebe isi ya dịrị ma ọganihu nke gị ya karịa osimiri Ochiliozuo anyị bụ onye mmemme Oifekwu ka a na-eme tụọrọ anyị anyị ji ezu ike n'ọtụtụ ekelekwa emu ọga anyị ekelekwa emu Okay. Good evening, sir. You're welcome, sir. You're welcome. May we know your name, sir? My name is Peter Samuel. All right. May we know the reason why you're here in this family? I'm here because I'm invited, number one. Okay. I'm here because I'm his friend to the senior. Okay. So I'm here to collaborate with him. I'm here to happy with him on what he's doing. All right.
and that is why I'm here. You're welcome. You're welcome. You can see that everybody's happy today, and everybody's rejoicing because today is a special day in this family. Yes. What is your prayer in this family as you came? My prayer as a person is for God to bless them the more. For God to protect them from the evil ones. Amen. For God to make them to be more joyful, more and more as they make other people joyful. Oh yeah. I want to thank everything. I want to thank God for everything that is going on in this family. Because it's a joyful family. I can see prosperity in the family. I can see so many things happening in the family. And progress here and there. No? May God bless you. Thank God for everything. May God bless you. May we know your name again? My name is Mr. Peter Samuel. You are welcome, sir. Do you have any guy name? I don't have it. They called me Okute. Okute? Oh yeah, Baraki. If you are not here today, you have missed a very big thing. After this time, if I had done this, no, after this time, I had a oh yes, Ochiliozuo. Hey, Oyaka Moyo, Oyaka, every Saturday from Organiru Kagi Akari Oshiri. Until no one will come like a form of Zaka Gozi. Eh? Ochiliozuo, if you are going to be a man, if Ochiliozuo, they are there. They are going to see them. Eh? It's not that I want to know. How many photos would you let them go down? Eh? Makasi beko ya hapo mna wewe hapo kale hapo nando. Kama kwa hapo mna wewe pepe. Ochiliozuo. Azimi foja ya la fuezi lo bianya. Makebelu kwa wewe belu ya makabelu. Ojo kuganya me. We are celebrating your new house today. Yeah.
tụwara ọbịa n'ezinụlọ abịa kole oyi maka oyi agaghịzi atụ mmadụ n'ezinụlọ a ọ dịkwu ka a na-eme azụkwa m onye ụlọ na-aba aba eze nwere ọkwa ị na-anụ ka ọ na-ara azụ m ife ọma mere onye ya mere ibi ya ife ọma mere onye ya mere ibi agba ọgbọ na ndị nna nna anyị ha na-aba kọrọ ya wee pụta ụwa na-agọkwa ya na-aga n'iru anyị kelere gị ezigbo mmadụ onye ọcha ka onye ochi mma ana m ekwunyere gị ezigbo onye aka awa ezigbo mmadụ na mpe ezigbo onye mmadụ ọ ka ọ dị n'ọka o si mee ọ dị ekwu ka a na-eme ata anyị nwere na Jizọs bụ ezigbo mmadụ ọkwa mbịakwa ọ bụla ị nọ n'ikisi mbịakwa ọ bụla ị na nsọ ma anyị ekele gị nwaanyị ọma ọ ya bara gị nke ọma ezi na ọ ya adịrị gị mma biko ka anyị matụ n'afa gị afọ ndị mmadụ bi n'ezinụlọ gị n'ụbọchị nke taa wee na-enwe obi aṅụrị na-aṅụ na-eri na biko kọwatara ihe na-eme n'ezinụlọ gị okwu dị ya ụtụtụ na ehihie abalị ọ ya adịrị gị mma tupu agọziwo gị otu a ka ọ ga na-aga n'iru ya adịrị gị nke ọma ka ịmata onye Igbo onye tụrụ nke abata ọgọ m nwaanyị ọ ya nwa bụ nne nwunye m na ka mama ya anọghị ya nwabụrụ nne ya so ihe ọbụla ka o ji gbuo anụnwa agwọjuru m anyị ji were bata were uwe ihe ha na-eme ka Chukwu zigozie oyihu kwa ya nwa ọ na-eme olue ka o ji rue ya olue ndị ọzọ ana m asị ka o ji were otu ahụ Chukwu kọchikwere mmadụ n'aba Jizọs oluekwe ndị ọka eluwe n'aba Jizọs ihe a ezi nne ka m na-eche ọ ya dịrị gị mma na-eche ekpere ihe na-aga n'ihu ya mmekwe okwere anyị ka nke anyị ga-agwa n'ihu o meteghị eme o ewere anyị ka o si elele n'aba Jizọs Kraịst onye nwe anyị eme m kwatuo onye ike na-agha ọ ndị ọrụ m enyi ụta anyị soro nọrọ ụta